Ndewonu! Tata anyị ga-eleba anya nri ndị Igbo na-erikarị n'ala Igbo. Nke mbụ anyị ga-eleba anya bụ osikapa rice, agwa beans, akpụ cassava, akpụ cassava, ji yam, egusi melon, ede cocoyam, ọka maize, nduku potatoes, ụkwa breadfruit, ọgbọnọ African bush mango seed, onugbu bitter leaf, ọha. Gịnị ka a na-akpọ ọha na bekee? Tinye ya na comment section. Ka emesịa.